mmepe abụga na-emepe ana Igbo dịka ịkwa ụzọ, ịlụ ụlọ nakwa ịlụ ihe dịgasị ya eji enyere ndụ aka, ọkachasị dịka o si mebigasịa n'oge ahụ anọ na anyị mana ihe dị iche iche mebiri n'ala Igbo ka isi fụ ya nakwa a ga-emesịa mana tupu ọ bụrụ iwu na-ebihibe ya na onye isi ala ga-abịa ya aka. Ndị ụlọ omebe iwu emeela nke ha, a ga-ebuzila ya ka esi hazie ya wee bujere onye isi ala ya bụ Ike Tinubu aka na-achị Naijiria. Ọ tinye ya aka ịfụzie na ihe ahụ a na-ekwu na eme onye ka e mere ibe ya obi adị ya mma. Otu esi wee ya na Niger Delta Development Commission ewee na n'ugwu na-ewe ya na ndịda na ọwụwa anyanwụ na ọ dịghị njọ. Ka anyị gbapụ ọsọ ozugbo ozugbo, a gwara m unu na izuekwe ka egwu ego chinchin ka anyị wee ike wee kwube izu Chukwu kelee ndị Igbo ka a mara na ịnọkwa dịka esi kwuo. Ọ dị mma, anyị na-ekwu maka izu na mkpụrụ ụbọchị ole na ole ka emesịrị, mana o tenala anyị na-eti nkwụsị ndị na-anọchite anyị a na-agbakwari mbọ na-azụta oke anyị wee megide n'oge a na-atụghị anya anyị na-anụzi na ndị ụlọ omebe iwu nakwa ndị na-anọchite anya anyị agbachiela mbọ ike wee banye aka si na ga-ewe South East Development Commission ebe a ga-ehibe ngalaba ga na-edozi ala Igbo, na ọ bụrụ na ha ehibe ya ụmụ ihe a na-erutebere ndị Igbo aka kemgbe a rụsịrị anya na nke emebiri emebi amara na ga-ebido dozibe ya. Onye ọ dịzi n'aka ugbu a bụ onye isi ala bụ Ichie Tinubu. Oge enugodulu ya na-aba ego ya aka, kedu ka o so dị, kedu ka esi pụta iche na n'ezie na emesịa na onye isi ala ga-abịa ya aka, gịnị ka ọ ka na-eche o ji ababeghị ya aka? Mgbe nụrụ onye ahụ ihe edewere iwu ndị Senate na nke ndị House of Reps mere iji wee mee ka ịkọpụta ihe a na-akpọ South East Development Commission, ọ ga-eji mfe maka na o tego eji ete mkpu uwe na-asị na n'oge mgbe ọchịchị ga-etinye anya n'ihe na-eme na ndịda South East wee mee ihe ka n'otu a ga-esi eme ya. Ọ bụ ihe mara mma, bụkwa ihe mana ama na ihe ụfọdụ dị na-abụ ka onye isi na-abụnye ya aka ma tupu before the South East Development Commission ịmara eburu ụzọ mee enwe nwekọ Niger Delta Development Commission, enwe Niger Delta Development Commission, enwe North East Development Commission, maka ka na onwere ọtụkwa a na-azụ na na-achụkezi mana ụjọ na-atụ mbụ na weda na onye isi a ọ ga-etinye aka, ọ ga-ekpebinye aka maka na anyị ma ihe mere na Niger Delta Development Commission, anyị ama na ọbụla ebinyere aka na Niger Delta Development Commission. Ife mere bụ na apasị na zigoro onye isi ala asị mba we cheta na Senate, we cheta na National Assembly. National Assembly bụ na 2/3 ha nwee 2/3 wee pass ya. Because onwe na ndị mara ta ndị wee na-ewu na apasị bụ na ọ ga to president June about 30 days 30 days na akọbinye ya. Ọ bụ na ọbịnye ya aka sendekwa ndị Igbo ahụ back to the National Assembly. Ọ ihe mere ọ ga-eji ebinye aka. Ihe fọdụ ndị na-achọta mgbe abụ ime bụ ese oke anyị chọrọ ya bụ iwu eme ya na-akpọ eme ya November 2/3 bụ na otu ezi nwe mmadụ 360 na House of Reps, mmadụ 246 kwedikwara na ọ ga-ememe ya eme eme by voting. Anyị votu ya otu ezi eme electoral and votu ya ọzọ kọwara 240 iwu ahụ ihe a na-ekwu abụrụ iwu mgbe na prezident chọrọ ya ọ bụrụ iwu mana ụjọ na-atụ onye ọbụla kịta bụ na otu esi emerịta na Tinubu ọ ga-ekwebi ya ka ọ ya agaba n'ote na NDDC galụ maka ụzọ nke galụ sịrị wee bụ
North East Development Commission bụ ihe karịrị oge ka onye ogwu nọ n'ọchị so and ihe a bụ na ihe bi mme bụ na kewere edozi ihe mebiri n'agha na ihe ọgbaghara Boko Haram na bandit na-eme so nke ihe ewusa dị na ya bụ ihe na-ekwu maka nke ugwu nke ndaba ihe a na-ekwu maka ihe mebiri n'agha maka na ịma mgba nchara agha Gowon si na nwere ụkwụ nọ Victor Novanquish onwe ya na-akpọ 3 hours reconstruction maka ụlọ ya na-ekwu bụ na onwere ihe na-emebi n'agha onwe nke arụziri arụzi so enwere budget a ga-amapụtara ya ndị ga-amapụta ya bụ ndị ọchịchị etiti anyị ga-enwe ndị ga-afụ maka ife ka ha fụ na edoziri ihe mebiri mgba nọ n'agha ka ha fụ na edoziri ife na ka afọ na ife ndị anyị mebiri mgbe a na-edoziri ọ bụrụ ọnụ ka afọ ka anyị kpokọta mmadụ niile maka enwekwara that among that arm enwere reconciliation ka afọ ka ga-esiwe na dozi oge bụ okwu nke ikpeazụ abụrụ reintegration ka afọ ka ga-echekwu na-tinye ndị Igbo n'ihe so that's the essence of that that's the essence of that Southeast Development Commission mana anyị na ya mụnọ dabinye ya aka anobinye ya aka na biko na ọ ga-aghọpụta ndị ga-manage the commission na biko si fie isa n'anya ọ bụrụ ndị ọkọta ọkanye n'ọnụ ọ bụrụ ndị na-emeba ihe na-eme anyị ka a ga-eme etinye ebe ahụ mana mụ na uche m ọ bụ ezigbo kọmishọn ihe i kwuru amaka bụ ihe chọrọ iweta m na ajụjụ nke ọzọ m chọrọ ịjụ maka na ka esi aha ọkwa ụdị kọmishọn ahụ i kwuru gasịrị bụ na ọ naghị abụcha ndị si n'ogbe ahụ na-achị n'ebe a ị na-efu na Niger Delta Commission ewegasị ndị obodo ndị ọzọ na-anụ ka ọsọ ndị si n'ogbe a ga na-achị ebe enwe South Development Commission so the South nke abụ ndị ga-anọ na commission South North Niger Delta Development Commission so ndị Niger Delta adị mana ihe mere bụ na mgbe m gozili o nwere steeti ụfọdụ anyị eri na Niger Delta na Niger Delta Development Commission enwere 9 states abụ 6 steeti nọ na Niger Delta ya bụ ebe ndị a si emepụta mmanụ ya ka ngwa ya bụ Rivers, Akwa Ibom, Delta, Cross River, Edo na Delta mana ka emegara na agbakwunyekwu 3 states tinye da bụ Ondo mana na maka mmanụ dị befa then agbakwunye Abia agbakwunye Imo so ha dị 9 so ọ bụrụ na efu na n'izuụka gara aga maọbụ izuụka gara aga ụmụ mgbe Tony Nwoye na-anọchite anya Anambra na o nwere mochopụta ka agụnye Anambra na Niger Delta Development Commission that bill agara tru maka na ndị gbara mgbadụ too much so mana ebe na Niger Delta ndị nọ na Niger Delta Development Commission bụ ndị the state onye isi ga-abụ every state and then enwe commissioner ga-esi from each state na ha na mmadụ abịakwa n'ihe dịka ndị nna otu a dịka bọd ọkwa ndị ahụ ndị obodo akwa na-anọ na bọd ndị obodo ada enwe ihe bụ onye outsider maka ndị mana ọkwa Niger Delta from that Niger NDDC ka anọ krete enwere bụ Niger Delta Minister of Niger Delta amina na Minister of Niger Delta onweghị onye na-abụ onye Niger Delta bụ minista maka na ihe jiri iwe bụ maka ka ahụ nke ebe na ka afọ doziri obodo mana ihe na-agbanye ndị mara anya bụ na Niger Delta Development Commission abụrụgo ụzọ ndị politiks ezu ego ọ bụ ya bụ ebe m na-aja ihe ọzọ na kemgbe e hibere ahụ kedu mkpụrụ ị ga-asị na ọ mịtara maka na ebumnobi bụkwa iji gba ndị ahụ ume maka mmanụ na-esi na be ha ka e wee ike ihe niile ọ na-emebi ka e wee ike na-edozi ya mana ine ya enweela ihe anyị iche na ihe eji hibe ya na ha na-erite uru ya maka na ije ịfụ na gọvanọs nọ n'ebe a na-arụkarị ụzọ na-arụkarị ihe dị iche iche anọgide sọsọ oge ha ga-anụta maka Niger Delta Development Commission bụ asị na-achọwala ego ọ m na-achọrọ itinye ndị mmadụ ịma those NDDC ma North East Development Commission ma South East nke anyị ekwu okwu
yana kwa yana you know intervention agency obana ha ga bia lori government do say law intervention agency and before I marry mana ego a na-amapụtazi ihe ha gịnị ka ọ kwụsịrị ego na amapụta dịka budget budget a na-amapụta ihe bụ for ya yeme intervention na the state under them mana ka ngota na maka ngota na before na eno start the government commission ibege bụ na the funded na no da abụzọ ọrụ maka onye chọ ego na ebe a na-eso onye isi ọnọdụ ha nye n'ugwu o nwere ụlọ n'ebe anyị ị ga-afọ ebe dere South-East Development Commission ifu na ọ bụrụ na ọ dịrọ ọ dịbụ enwe ka ọ bụrụ na n'ọlụ ọjọọ ọrụ mana ihe na-ekwu bụ na ihe ka ọ ghara ịbụ ka ọ ga-ebụka nweta ndị Nigeria South-East Development Commission ndị ga-abịa nọkwa na ya abụrụ ndị oligbo olu maka ihe na-ekwu maka Nigeria Delta maka bụ eziokwu Nigeria Delta Development Commission ama nọ na gbago agbago maka na ilu oge ụfọdụ ndị efu ndị mara asị gị ịbanye n'ime Nigeria Delta ịbanye n'ebe a na-ebute ọyị chizi imere ndị ebere eju onwe gị enwere Nigeria Delta Development Commission enwere a na-enye ha 25% derivation a na-enwe na Ministry of Nigeria Delta for obodo for ndị mana onwe ihe na-aga aga so efu na oge ụfọdụ ọya aka mma ka ịchọ fọmụla aka maka nke a na-asị na South-East Development Commission enwere South-East Development Commission ndị ga-anọkwa ebe abụga ndị anyị ma ụfọdụ na-asị ma ọ ga-adị ma ọ dị ọtị iyegodu ya ka ọ bụ amazịrị ndị nọ ebe a ka a mara ka a ga-esi wee jidezie ndị a ndị na-asị ka ọ dị ka ọmaya dị na ọya bụ ọya bụ igegburu anyị mkpa ife igegburu anyị mkpa bụ na amarọ m bikos ọ na-ebe a na-ekwu ihe ndị kọmishọna ga-alụ ka bịa lụọ ihe mebiri n'agha agha na-ekwu ọka bụ 40 ndị na-agbagharị so ka ihe na-abịa alụ ife a na-abịa alụ so ife a na-abịa alụ na isi nkwụ bụ na ị na-anya ọfụma ịfụ na ewe ebe ị ga-ejegasị ị na-enweta na ọchịchị etiti na ngalaba ha na-arụsị ọrụ ike ebe a dịka na-were nke a na-akpọ federal presence ịfụ na dịka ije na Lagos ugbu a ije na South-West ị ga na-afụ ihe na-eme na ndị ọchịchị na-efụ na ihe na-abatasị ebe a ma ihe gbasara ọchịchị na ihe na-abatasị ebe a ewere ka esi chọọ ịkpọ ụzọ ịfụ na ewegasị ndị a na-echeta ha mana ịbịa n'ala Igbo ọ ga-afịa alụ ịnụ anụ na ọchịchị etiti sọsọ ihe a ga na-anụ n'akụkọ ewere ihe dịka na-afụ ihe ha na-eme oge ụfọdụ asị m gị na ka ha bụrụ ka were ụzọ one by one ka gbagoro to South-West such a big as na federal government presence to na Lagos I don't know na azụna ma because eto na obodo federal so you have federal government presence much bụ na Lagos ebe na north ebe ya federal government presence more much bụ na Kaduna Kano ebe na side na a na-ebute n'egwu mana sọnta ajụ na-ajụ ndị ọrụ ọbụla oge ụfọdụ le ka anyị ghara inyekọta na asụ na federal government president onwe ebe federal government adịghị enye president ọ dipendere nke ka na-ewe uche ekwu okwu chizi na-aka mgbagokwu n'ebe ịma na afọ gara aga ka afọ na-abụ gara aga mgbe Gwadebe Mila bụ president mgbe senate president o nwere project a na-alụ na Lagos. That project was approved for college education nke nọ n'ụmụnze eju onwe ga aja na jonwa kedu ka president emezi enyo approve ka alụ ya n'ụmụnze so galụ no Lagos ọ mmadụ lelie ọ mmadụ onye mere ihe na-ekwu bụ na ndị kwesịrị ịzọta nke ndị ka mgba gị mgbe m akụburu asfalt o nwere ihe ndị bada anyị obere mfu na ego enye nke wenye ndị na-akụgbu n'Enugu dollar bank so na ihe nsogbu bụ na the condition enye ndị be anyị to so high
na compare the condition enye ọbọ ndị gọọmenti tinyere ndị be anyị bi etinyere that condition na bifo enwego ego ahụ mana ife na the condition dị so low n'ugwu ọbọ na federal government president onwebe ebe na federal government president nọrọ anyị nwa kedu ka anyị ji na kedu ka anyị ji eme ife ọ dị mma izu kedu ihe ndị Igbo ana Igbo ga-eme ugbu a ka onye isi ala wee ike bịanye aka na ihe gbasara ihibe South East Development Commission? na mbụ a na-ekene the deputy speaker Kalu Benjamin Kanu maka na ọ gbara mbọ ka nwoke maka na oge ụfọdụ onye anyị fụ ihe dị mma onye mee ihe ka anyị kene ya o mgbe anyị nwere deputy president ebe a o mgbe ndị Igbo nwere a na-enwe back to back onwere ihe kwutere na nke mbụ bụ na yes because he was able to negotiate, was able to collaborate with his members we all have we cover see the reasons and we pass that part can be the first. The second one bona orga the big harmonization na harmonization bona nke ndị sinete pass na nke ndị heart of agriculture na bono na onwe ndị senator pass na Senate pass that copy, House of Rep pass that copy. So with the high with the Hanabo, because you get about Hanabo, you get president, you get president of copy. So anybody with Hanabo, in the area of Mobile, and that day, I bet about that day, the market fake, I want to be a manager the bill. We will get a president. You're the young one to help up lobby. I said, mgbe go n'ebe ahụ na aga maka esi gafe mgbe elu na akpa ahụ aga maka esi gafe ma ife ọzọ bụ nọ ka ndị National Assembly move the bill to President of our Senate ama na olu ebe ahụ na President na ga-ebinye ya aka ọ bụrụ ebinye ọbụla ebinye kwa ya aka dị anyị amakwazi ihe ọzọ a ga-eme ọ dị mma ọ bụ Odenigbo ka ị na-ege n'ụlọ ọrụ kara aka Solid FM ebe anyị nọ wee na-etete anyị na-ekwu maka mbịanye aka ndị omebe iwu etiti ya bụ Senate na ndị na-anọchite anya anyị na Abuja mere wee bịanye aka ka ewee ngalaba ụlọ ọrụ ga na-abịa aga na-ewere ihe dị mkpa gbasara mmepe ịkwa ụzọ nakwa ọ dịgasị ume ihe dịgasị agha emebigasịrị n'oge agha ihe mebiri n'ala Igbo oge agha ka enyochasị ya wee dozibesịa ya dịka esi wee ya na mpaghara ndị ọzọ dị iche iche mechaa kpọọ ya na ngalaba a na-aga ehibe ya n'ihe a ga-akpọ ya bụ South East Development Commission n'ọbịa ka anyị na-ekwu maka uru ọ ga-aba nakwa ihe a ga-eme na ọ bụrụ na emecha onye isi ala wee bịa ya aka maka na ihe ha na-echezi ugbu a bụ ka onye isi ala Naịjirịa bụ Ichie Tinubu ka o wee ka wee bịa ya aka ka o wee bụziri iwu ka e wee mebezie ihe kwesịrị ime na ya onye ka anyị na-akọwa na nke tata mana ị nwere ike ije na YouTube ugbu a ije na YouTube chọwa Kpakpando African TV ijefu ka anyị si doyesie zite ozi nke gị ka ị wee ike wee na-esonyela anyị ije kirie ka anyị si eme ya wee zite ozi nke gị ngwa ebe anyị sọbskraịbụ maọbụ jebe na Solid FM Solid 100.9 FM anyị nọ na mana Facebook nọkwara na YouTube. Ihe ọzọ anyị na-abaghịzi na ya bụ ka obodo si fagasịa alụ ihe dịka ọkụ na-adịzi ka ọ bụ ọyụpa ugbu a ihe niile bịa na-agara ọnụ ndị na-arụ ọrụ dị iche iche kwesịrị ịbata n'ala Igbo amaghị ka esi ọ na-afịazi alụ mana nso nso a ihe gbasara ọkụ bịa dịzie ka ihe aha asị na ọma akweme na o meziri na obodo Abịa eji ehibe ngalaba ụlọ na-eyi ọkụ nke nwaafọ Igbo nọ n'isi ụlọ ọrụ abụọ Bath Nnachi a na-ekwu na Aba ugbu a na ọkụ na-adị ya ebe ana Igbo niile anyị na-ekwu na achọrọ ka ana Igbo
soro na-erite elele ka ndị na-alụ ụlọ ọrụ dị iche iche wee weke na-alụ ụlọ ọrụ wee nwee ụdị ihe dị otu a n'ala Igbo. Gịnị mere na ndị ọchịchị ngalaba dị iche iche n'ala Igbo ama jikọ aka ọnụ ka ụdị ụlọ ọrụ na-eyi ọkụ a nke ehibere na Abịa na Aba ugbu a ka ọ bụrụ ihe zuru ala Igbo niile ọnụ? Maka ụfọdụ gọvanọs na-ekwu na ha chọrọ ịda na-adọta ndị mmadụ ka a na-abịa ehibe ụlọ ọrụ na ihe na ọkachasị n'Enugu a na a na-ekwu ka na-achọrọ ndị ga na-abịa eme ka ọrụ dị ka azụmahịa dị ka a na-emepụtagasị ihe dị iche iche, mana ihe niile a na-emepụta nara n'ọkụ abịafụzi ebe enwere ike igbo mkpa ọkụ ahụ n'ala anyị bụ n'ala Igbo. Ọ dịzie ka ụfọdụ adịghị echetazi ya. Izu, kedu ihe ị ga-ekwu gbasara ụlọ ọrụ na-eyi ọkụ a ehibere na Aba ugbu a? Ọ bụ nnukwu ezigbo ihe bụ na ndị enwere ụlọ ọrụ akụ geometric power n'Aba. Ịma tupu ntinye okwu tupu nkwu nke a, ịma bifo Buhari apụọ dazụ onye prezident gara aga Buhari o nwere iwu o binyere aka. Iwu ahụ mere na nyere ndị gọvanọ ikikere ime power generate ọkụ to generate, because like before now you can generate but you cannot distribute. Now my kita na iwu a nyere how to generate, transmit and distribute. Ya bụ na ya mere ego Enugu State Government bụ create ya na-akpọ onwe iwu ahụ dị na azọmfọrọ akpọrọ Enugu State Electricity Commission. Ihe ka gọvanọ họpụtara ndị ga-anọ n'isi ya. Ihe that commission na-eme bụ na ka ha mee gịnị na find a way to generate their own light and distribute. Ọ bụ na generate light distribute if na EDC ga-esi up. If na enwe competitor. Maka before now ama na ga mgbe a na-enwe telecom onye ndị ma akwọ na line sọsọ ebe ị ga-aja bụ na Nitel emecha MTN na-ele kaadị na-ele data kaadị 120,000 kịta na mana mgbe ndị Glo Airtel ma ndị ọzọ batara sinkara a na-asị sinkara attach ọ ya na-akpọ ka a break monopoly na power. Mana afọ nke Enugu a na-adịzikwa ka ọkwa ofu ihe EEDC na ịmachize onwe ihe na-egbu ekọnọmi ebe karịa ebe nwere monopoly. Onwe na-egbu ekọnọmi karịa onye ọsụsụ fụ ebe na-eme. Esi na nke ndị afọ nke Enugu bụ Enugu State Electricity Regulatory Commission. Maka na ọ chọrọ iyitewe nke anyị nọ na ya ugbu a bụ nke EEDC Distribution Company. So ma ihe ya na-ekwu na ka ha na gọọmenti ọbụla kretie gọọmenti ọbụla kretie that one. Na uche lemte ụlọ mana na Southeast bụ national gas. Ha ga-egwe kreti nwa ọkụ. Because ebe ọbụla ndị nọ gọọmenti agbara area agbara ga-use power, so agbara they generate their own light. Dangote they generate their own light. So many governments generate their own light aside from generator. So if the state government can generate their own light and the onwolo ebe ọbụla na-enwe ọganihu ị ga-asị ndị ma ha bịa tinye ego gị ọkụ si na chekwa ebe anyị nọ ọbụla ọka dụrọ ndị ma ga na ha ọkụ dị mkpa maka na oge ụfọdụ ọ na-abụ nnenene ọkụ azụmahịa ndị ụfọdụ ịfụrụ oge ụfọdụ sị gị na company ka jiri na ha yuzi 500 billion naira wee generate ọkụ. Ịfụna ọkụ ha bụ na diesel na-aba diesel ịfụna ọbụla ọkụ na-adị ịfụna da price ihe a na-emepụta adị ọnụ ala. So ihe ga na gọọmenti ọbụla ejikwu ndị Abia State gola ya example geometrics asịna ga-enye ọkụ na okpuru ọchịchị ịsa nọ na Abia. Ọ bụrụ Abia niile but with time maka onye Abia na ihe ndị Enugu Electricity Commission ga-emebere ọrụ
choose ịchọ use EDC ịchọ use nke nnukwu nke ya akwụkwọ ya ọ bụrụ akụkụ market ọ bụrụ free market ọ bụrụ na ịfụ na ihe a mee ịfụ na EDC ka na-agafụ na-enwekwakwa ndị bụrụ ndị ha na-azọ ndị ahịa na efe etite ọ mana dịtụ na so EDC bụ ya ka nwere mana ebe hibe nke Enugu anyị mara ka ha si chọọ ime maka na ịma na ewu ihe a na-ekwusi na ọchịchị maọbụ dịka ndị ọchị obodo gọọmenti na ha na-adịkabe mma na ihe gbasara azụmahịa ihibe ụlọ ọrụ wee na-enekọta ya wee na-asị ọ bụ na ọkarọ mma geometrik a na-ekwu maka ya nke bidoro nke nọ n'Aba ọ na ọ dịrọ mma ka akpa ọgbụgbọ ozugbo ha na ha kpa kama ije hibebe ọzọ ka a mara na ndị anyị na ọ ga-enekọta aba nke nebukọta ihe gbasara ọkụ n'Enugu ọ ga-ahịa ahụ na ebe obido ya ahụ maka iwu ahụ kwadoro mmadụ nkịtị ịga nke ahụ anamasị ka mana ka ha na ha jikọọ aka ọnụ otu Aba geometrics bụ mmadụ nwe ya ofu onye nwe ya kesi ka ha na ndị abazi mee otego afọ na agara odibo maka ya ọbụ so if na ihe na anyị ga-agba ihe ndị steeti na let every state because Lagos state that's going to have their own light Kano state that's going to have iwepụta their own Peter Mba gbanere wee sị na nke a ụdị nwa bụ iwu nye nwatọ ya na-achọ bụ na ya na-achọ anyị na-asụ ka EDC gara ị na-arụ ọrụ mba ya na-achọ bụ na ka onye ọbụla arụwa ọrụ ka onye ọbụla nyewe ọkụ chizi onwụlọ ihe ka mkpa bụ na nebanye ọkụ ọkụ enwuo ndị mere nke anyị chizi maka nwa ihe o nwere onye mma gacha ọ sị na ihe na-ego na China ịgafe ezinụlọ ebe mmadụ ha na-produce ife ka eji produce ihe ọkụ dị ikwudu maka nke sola nke sọsọ ihe sola emee ka ọ dịrị ndị mmadụ mfe na ihe gbasara ọkụ ga nke ahụ ga na-eyi ike ọ dị mma Benin State we need any power na bịa electricity ya onwe ihe ọbụla a ga-eme ọsọ ti gbagara onwe ihe ọbụla ga-eme witata ọkụ so ihe ọbụla gọọmenti ga-eme do within the law ga-eme karịa ka enwere nweta ọkụ maka enweta ọkụ chize nke agwa gị ịfụ na ụfọdụ ife ga-adaba maka na onye na-ede fon na ọkụ nwere kote ọbụla ọmịnọgụ gbata mana nke bụ ọzọ dịgodo mkpa ịkwuru bụ na ndị Enugu ebidogo adịghịkwana ya aka ya ihe a na-eche ka ehibe ya ka o wee bido ka ihe ji nkịta ọgwụ ugbu a gbasara nke ahụ enwego the commission and akpọpụtago ndị ekpọpụtago Shama na CEO anyị fọrọ bụ ebe Wednesday abịa jọ ha abịa skrin ha na azụ assembly eso ha in agba anyị ka a ga-esi wee ebe ka esi wepụta ọkụ kena ka ga-esi eme ya enwegokwa ụlọ ọrụ isi ụlọ ọrụ ha emechara na ha mabịa ya ọbọm ga-agụ because adị m arụ ọha ga-akwa ya ihe m na-ekwu ya bụ na ịma na enwe oge ehibere ndị ga-echekwa ala Igbo emechaa onye isi wee sịba na ya fọrọkwa ma ụlọ ọrụ ma ebe a ga-asị anyị ịma nke a na-abụ the thing do personal to governor and ya nwere onwe na mma uru ọkụ bara maka na ọ dị spark ọ bụ na ọnwụ uru ọkụ bara so ị ga-eji businessman compare onye na-anọ na business mana nke ọzọ a na-ekwukwa bụ ọ bụghịkwa ihibe ya bụ isi n'oge ọkwa ahụ bidikwara owube ndị mmadụ ga na-ewukwa ike ịzụ ya ka ego ọ ga-ana ugbo ịma na enwe ike apụta ugbu a aka na-ekwugodo na nke a na-akụ akụ na ndị mmadụ na-ekwu na ego a na-akwụ n'obodo siri ike n'ozi ka a ga-esi wee na-amụzi ọkwa na ego a ga-eji wee na mmịa ihe a niile bụ ihe a ga-atị wee nenekwa ya Enugu State gọọmenti tinye ya on si na tarif abụ 1,000 per kilowatt ya ha gọọmenti mmadụ na onwe ga-ege maka na onye na-asị gị kedu na ka ihe ndị AC na-enye efu na mgba ha na a ga na-enye anya kedu onwe gọọmenti
ga-abịa nwoke ma wugo ya n'ọjị. Ọ dị mma. Ebe ọ bụla ị nọ wee na-ege anyị ugbu a, anyị na-ekwu maka adagamniru obodo. Anyị bụ ụzọ gwa ụnụ na ndị omebe iwu na ndị na-anọchite anya anyị na Abuja na ha bụ ego aka n'iji hibe ngalaba ga na-afụ na mmekọ nakwa ihe mebiri n'oge agha na ala Igbo na eduzibere ala Igbo mmekọ wee batagbazie kwukwa maka ihe gbasara ọkụ. Izu na-agwa anyị na dịka ọ dị ugbu a na obodo Enugu akpago ụgbụgbọ na-ahazi ka a ga-esi wee ngalaba ga na-eyi ọkụ na ụlọ ọrụ ga na-eyi ọkụ na Enugu. Wee oge eruo n'oge gị ga-esi wee tinye ọnụ. Cheta na ị nwere ike ịgwa anyị ka o si ada n'ogbe gị, mmepe ọ na-abatakwa, unu na-ewekwa ọkụ, ụzọ dịkwa, kedu nke na-eme na bunu 09097711009 maọbụ 09023111009. Enwekwara ike ije na Kpakpando African TV na YouTube ugbu a ka iji esoro wee zitebe ozi gị wee tinyebezie ọnụ. Gwa m afa gị na-ebe iche abụọ. Ekele gị, kwụsị okwu ike o. Izu a na-ekele gị. Ekelekwa gị. Gaa n'iru, biko gwa ya afa gị na-ebe iche abụọ. Daalụ nwanne o. Daalụ Chief Franklin. Ngwa daalụ. Daalụ wafọ 09097711009 maọbụ 09023111009 maọbụ ije na Kpakpando Africa TV iwe wee ka wee soro wee tinye ọnụ ya na sitere anyị ozi. Afa gị o Chukwu Egwu John, kwụsị okwu ka anyị nụ ihe ị na-ekwu. Egwu John, ngwa gaa n'ihu. Adị maka m wezila ya nke adị ka Egwu John ada anụchazi ihe anyị na-ekwu. Gwa m afa gị na-ebe iche abụọ. Ọgbọdọ nwa obodo John, jisie ike tinye ọnụ n'ofu n'ụwa. Nwanne ma ọ bụ ka ọ dị. Ya bụ
ụzọ akụkọ ha na-ekwu kemgbe na akwadowe hey dale da đây there one there one man dal biko gwa m afa gị na ebe isha bụ 09097711009 ma 09023111009 gwa m afa gị na ebe isha akpọ m ibe nụ nwanne ma ekelekwa m Kentucky onye kwe mmegbe gbanwere afa ọ bụ eziokwu nwanne mmadụ daalụ ekwe mmegbe daalụ Ngot dalo dalwan hey asị na ha na-ekezi ọkwa eke ugbu a na ihe a na-ewetazi n'ọkwa dị izizi dịka anyị si na ọ bụrụ kwasa ọsọ na ngwoo kebe eziokwu ebe mụnwa bi n'oge ụfọdụ anọkata dịka ha chetara ndị ahụ anọkata ya dịka ha chefu daalụ nwanne daalụ daalụ eziokwu chai ọ dị mma nwanne daalụ ama m na ha na-anụ ya a ga-atịkwanụ ya ọnụ cheta na ngwo so n'Enugu ngwo chọrọ ụzọ si ndị ọ na-elu okwu na-ege ndị ngwo otu ha na-ekwu maka ụzọ a sị emewe ọchị obodo Enugu si na ọ ga-ezucha ọha na m akakịtagodile ebe a ga na m emechaa nke atịgolo aka na ewero ka ihe ya na-eme ghara izu ọha ọ dị ma tupu anyị ana m aga n'iru biko geenụ ntị n'ọkwa ọkwa dị mkpa si n'ụlọ ọrụ Sidom Health and Homes Limited ndị pụtara a sị na ha pụtara na ihe ebumnobi ha bụ ime na nwa afọ Igbo wetara ezigbo ụlọ nke ya ụlọ obibi nke ya
na ha were ana onye chọrọ ịlụ ezigbote ụlọ na-enweghị nsogbu nwere ike ịbịa welu na ana ha bidoro na 300,000 ya bụ narị puku naira atọ 300,000 ere ụlọ ị ga-ebi na ya. Ha nwekwara na 500,000 mana ha si na ha na-enye ndị mmadụ ọnwa atọ ọnwa isii na ofu afọ ka ya wee ike wee kwụọ ya nwayọọ nwayọọ na nke ọbụla iji na-akwụnye. Ọ bụrụ na ị chọrọ iji ọnwa atọ wee kwụọ 300,000 ịkwụcha a na-abụrụ nke gị. Ịchọkwanye iji ọnwa isii na ịchọkwa iji ofu ahụ wee kwụọ ya ị na-akwụ ya a na-abụrụ nke gị. Na ọbịa bụ ozi dị mkpa ha zitere ndị mmadụ ka ha wee ike wee ụlọ obibi nke ha na ha dị mma nke ukwuu na ọ bụ ana na-enweghị nsogbu ọbụla bụkwara na dị n'ime esteti nke ha wee sị na ebe usi ụlọ ha dị bụ na 27 Park Avenue GRA n'obodo Enugu kpọmkwem. 27 Park Avenue dị n'azụ Shoprite n'obodo Enugu kpọmkwem. Ha wee na-ama ọkwa wee na-asị n'ọkwa ụbọchị Satọde ka a na-ebu ndị mmadụ eje egosi ana ya bụ ndị chọrọ ana. Ha bịa n'ụlọ ọrụ ha akpọrọ ha jee n'ebe ana dị ịfọ ana ị na-akwụ ya ụgwọ gị wee na-abanye n'ala ụlọ gị dịka esi hazie ya n'ime steeti ha. Sidom Health and Homes Limited wee na-asị na ịchọọ ịjụ ajụjụ nekwa akara ekwentị ha nyere maka ịjụ ajụjụ gbasara ana. Onye chọọ ịjụ ajụjụ ọkpọ ha na akara ekwentị nke ha wee jụbazie ajụjụ dịka onye ahụ si chọọ ya na-agwakwa ya ihe ndị ụkwụ na anụ wee na-eri ya. Ọ sị na akara ekwentị ha bụ 0809 2332 000 0809 2332 000 na ha nọkwa na WhatsApp na izitere ha ozi agwakwa gị ihe a na-ewepụ n'anụ wee rie ya, ma ọ bụ na ị nwekwara ike ịkpọ ha n'akara ekwentị nke a ka agwa gị ka ị ga-esi wee mee ya. Ịchọọ ịkwụ nke ana nke ha wepụtara amapụtara dị 300, a na-ele 300,000 ugbu a na ọ bụrụ na onye mee ngwa ngwa omeghara ọdachi na ịchọọ ịma maka ya ma ọ bụ bịa ka a kpọrọ gị je gosi gị ya n'ebe esteti ha na nwekwara ike ịkpọ ha ma ọ bụ zitere ha ozi na WhatsApp na akara ekwentị a 0809 234 2000 ya 0809 234 2000. A sịkwa na enwere ike ịkpọ ha n'akara ekwentị nke ọzọ ha kpọgbọ 0809 233 2000. Ha wee na-akpọkwu ndị chọrọ iso wee na-enye aka ka ndị mmadụ nweta ezigbote ana jikọ aka ọnụ ka ndị be anyị wee ike wee ụlọ obibi nke ha wee kwado nke a ha mapụtara ugbu a ha na-ele 300,000 nakwa 500,000 na ha chọrọ ndị ga-esoro ha jikọ aka ọnụ ka e wee mee nke a na-akpọ partners. Na ọ bụrụ na ị chọrọ iso wee sonyere ha na ya ị ga-akpọ ha n'akara 0809 2332 000 maọbụ 0809 234 2000 ya bụ 0809 234 2000. Otu a ka anyị sifere n'ozi ahụ nke si n'ụlọ ọrụ ndị Sidom Health and Homes Limited. Ọ bụ Odigbo Igbo ka ị na-ege, ị nwere ike ijebezi na Kpakpando African TV na YouTube ugbu a ka izite ozi nke gị. Izu Chukwu Ekwek ka nọkwa ebe a. Izu ịnụgo n'ihe ndị mmadụ na-ekwu gbasara ka o si dị na mgbe ndị Igbo si na ụzọ erutebeghị ha mana na ọkụ bụkwara ọyịkwa. Ihe gbasara ọkụ a ma m na-enwetakwa ọkụ na ebe nke ebe ibi maka na ụfọdụ na-ekwu na ọkụ dị ị na-ekwu na ngwa emepe maka Enugu ha na nwere ọwụ nwata mana na mana chọ ọ dị ka ngwuo
ya ụmụ obodo agbachara ego okirikiri aka na mmarụ na ka esi enye ọkụ mana ewe ihe ọzọ dịka onye na-anya ọfụ nọọ ebe ha na-ebunye igbe na-agwụ ọkụ ebe ha kacha bunye tie igbe na-agwụ ọkụ ha ka eje chasa ọkụ ụfọdụ na-ekwu nọ maka ka ego ndị a ji egoro ọkụ wee na-aga ngwa ngwa ka ha na-enweta ego ha na ebe ahụ ha na-eji aka ha gbakọ gwụọ ọkụ wee yee ya ka onye amụcha ọkụ ka o bido kwụba na ha jikebeghị ike eyi ọkụ ebe ahụ ebe eji estimation ebe a na-akwụ nke amụtara mana na ha na-eyi ọkụ ebe ahụ ọ bụ eziokwu enwe ka isi fọta okwu a na ebe ha tinyere prepaid ka eyi ọkụ ebe ahụ gịnị jikwa na ha tinyezi prepaid n'ebe niile mana asokwu ngazi na estimated bullshit estimated because na get estimated is not na mmadụ ga-anọ n'ọfịs dị ihe gbasara weda na-ebutogo ọdụ ka onye nwanne ya nkụtụ mgbe ka ọ wụ not estimated enwere ike at the end of the month ndị na pasị asa na yuzuru 100 watt okay n'ọ ga-akwụ 19,000 naira ọ na ga-akwụ 20,000 naira adịghị ekuru ya na-enwu n'ọkụ karịa ofu ugboro n'ọnwa mana ife ọkụ ya bụ prepaid meter eweta ọkụ ofu ugboro enwere ike the month enwere ike ihe oyiga amịrị 400 naira ife na oge ụfọdụ ha na-ake weta ọkụ ebe ahụ prepaid meter maka ka ọkụ na-aga na maka ịma na ọ bụrụ iweta ọkụ na prepaid meter ị ga-eweta ọ dị ka ọya ka ji ugbu a monopoly ọ dị ka fon a na-eyi na ọ bụrụ ere ka ọ bụrụ ime ọkụ emtere na mma ewere ego gị otu akọ dị so ịfụ na ha ma mana ha jekwa gị prepaid anaghị mere oge ụfọdụ ịfụ na ndị ma gawa iji bak premita ọdụka na frustrate ndị mmadụ ị na-frustrate ije eme na ya ma na ibute ya ịghọta bụ ha ma na ibute okwu ana na ọ ga-emelụtara onye ọbụla maka na maka nwa dị bara ka enweta problem onye mkpa na-abịa kọtụ waya gị ọbịa kọtụ waya gị and onwe nwere onye tego bil maka na maka na oge ụfọdụ ha na-achọ ya gọta kọtụ ọkụ asị na reconnection fee nke a wee bụrụ nwanne anyị nwoke kwutara okwu ụzọ na ụzọ aka ruteghị ụzọ mebiri Peter Mba ka ya nọ ofe afọ na mmiri ya ma ọ lụzibeghị afọ ofe afọ ị na-anya ịfụ na o bidoro n'ime n'ebe mepere emepe ya bụ n'Enugu na-abụ ilu mana ịgakwa ebe mmene na ebe gara ebe dị iche iche ọrụ na-agakwa ọ na-arụ ọ ka na-arụgodo na metropolis ịmana ebe ọ sị na achọrọ ka imepụta Enugu ọfụ ebe ogbe Enugu ọfụ ọ kwesịrị na metropolis unfortunately Ngwo so na metropolis emere so na metropolis ị na-anya ebe ọ na-aga ọfụma kịta na the metropolis ka ọrụ ka na-aga ọ sị ewere iwe ka m were ekwentị a maka na afa gị kwuchi okwu ka ị mere achịkwa ngwa izu na-ekele gị igbe ọkụ ị na-ekwu maka ya mita ka ezikunu si eme eche m na ụlọ ọbụla ga-ejego ka ezikunu si jikọ aka na-eje ego ofu ọ na-ejekwa n'ụlọ ọrụ ha jụọ ha ese ka ihe ha kwuru ngwaje mfu ya daalụ ọ dị mma daalụ rinne daalụ ọ bụrụ na enwere kọmpetitọ ị ga-akwụ ụgwọ
ọ ka bụkwa n'ọrụ mgbasa ozi kara aka ka ị na-ege wee na-asị anyị ga na-ewere ya na nge dịka o si ada ugbu